Igbo ndị ọma, Igbo Chukwu gọziri agọzi, Igbo mụrụ nze mmụọ ọzọ, Igbo pụrụ iche, ụtụtụ ọma nụ. Taa wụọ ahịa orie n'ala Igbo niile. Asị m ihe anyị ga-eri bịakwa ihe ga-eri anyị abịala. Ụbọchị nje ụkwụ apụla ya ama. Anyị ga-agara lara. Uchu mma achụla anyị, uchu mmadụ achụla anyị. Ọnụ ga-ahụrụ ihe m ji n'aka ahụ ose ọjị. Ose ọjị. Ihe ụfọdụ mmadụ bụ na enwere ike iji ose ọjị taa ọjị. Mana taa anyị chọrọ ịmata ọtụtụ ihe uru ose ọjị. Ikirichaa ya ọrụ na ọ kụziri gị ihe pụrụ iche. Gbaa mbọ sọbskraịbụ na Chiabọla TV. Shịakwa na vidiyo ya ka ndị ọzọ nwee ike ịnweta ya. Maka na Chiabọla TV wụ ihe onyonyo a ga-echi na ya na-akụzi ọtụtụ ihe pụrụ iche gbasara ndị Igbo. Maka na anyị chọrọ ka omenala Igbo dịkwa chọmchọm dịka o si dị na mbụ. Ya wụ na ikiricha ya sọbskraịbụ, laịkụ ma shịa ya wụ vidiyo ka ndị ọzọ si mụta. Ose ọjị nke mbụ, anyị ga-amata na anaghị emewe ose ọjị n'ihu iji hụ na ọ ga-adị ike. Ụzọ ihe abụọ nwere ike ime ose ọjị ya adị ike wụ: nke mbụ, ị nwere ike kee ya n'ihe dịka waterproof, gwuo ala tii ya nọ mkpụrụ ụbọchị 21 21 days ọ dịla ike. Ihe ọbụla eji ya arụ, ihe ọbụla eji ekwu, ihe ọbụla eji eme, ọ na-ere ere. Nke ọzọ wụọ ịgbawa ya n'azụ. Ịgbawa ose ọjị n'azụ ọ dịla ike, ihe ọbụla eji eme, ọ na-ere ere. Ọkwa na ị na-agba ya n'azụ, kwupụ okwu sị gịnị na ihe ụfụ gaa anyị n'azụ ya abịala anyị n'ihu. Otu a i were ose ọjị ka iwefe azụ sị ihe ụfụ gaa anyị n'azụ ya abịakwala anyị n'ihu. Gị gbawa ya wụ ose ọjị, wepụta ya maka ihe iji eme. Ọ dị mma. Kemgbe e nwere ike iji ya ata ọjị. Nke abụọ, onye na-enwe low BP, ọbara mgbatu, na-ata ose ọjị ya na-akụlite ya wụ nke ọzọ. Mana ọrụ ime mmụọ ọ na-arụ pụrụ iche. Ọrụ ime mmụọ ọ na-arụ pụrụ iche. Ose ọjị ise na ya pere mpe mana ọ naghị aga ije ihuru. Na ya pere mpe mana ọ naghị aga ije ihuru. Ya wụ ka ị gbawa ya, ị ga-ahụ na mkpụrụ ya dị ntakịrị mana ike nọ n'ime ya ọ karịrị akarị. Nke mbụ, ihe nwere ike iji eme gbasara ihe mmụọ. Ọ bụrụ na itete n'ụtụtụ, teta ụra n'ụtụtụ, gbaa mbọ hụ na ị werere otu mkpụrụ ose ọjị were jụsachaa ahụ gị, tụsachaa ahụ gị, tụsapụchaa ka ọ metụchaa n'ahụ gị, tụsapụ ya, tụsapụchaa ya, nwụọ ya n'isi gị ka ị were bụpụ ụgalị. Hụ na ị chọrọ igbu oke ihe ọjọọ pụọ, gị shọta nwụọ ya n'isi. A na-akpọ ya anti-clockwise. Anti-clockwise. Ọwụghị otu a anti-clockwise. Ele ihe eji eme ya otu a, iche ike ihe ikechi gị na-aga clockwise na ịchọrọ ikechi, mere iche ike gị na-aga anti-clockwise. Ya bụ ichi hụpụ ihe ọjọọ n'otu n'echi gị, agala clockwise gaa anti-clockwise. Ihe ọjọọ ya gị enwe n'echi gị gbara anọ, tụfuo ya. N'abalị ọkwa na echi ịlaba, mee ya otu ihe ahụ, tụchacha ahụ gị. Kewụ na enwee ihe ọjọọ ịzọtara, ma ọ wụ igutere, ma ọ wụ ịhụra n'anya, ma ọ ịzọtara n'ụkwụ, ma ọ erutere n'ọnụ, ose ọjị bụ ike ime gị na-ejusapụcha ya gị, gị dịkwa ọcha dịka mmadụ, were laba ụra ma ọ tupu gị na-apụ n'ụlọ gị n'ụtụtụ. Nke ọzọ, ị nwere ike iji ose ọjị kpee ekpere dị ire. Ikekwe ị chọrọ ikpe ekpere, ị chọrọ iji asụ ka ihe ọjọọ pụọ, kpere ji ebupụ ụgalị, were ihe dịka mkpụrụ anọ gị wunye ya n'ọnụ gị. Ị gaghị ata ya ata. Gị kwubiwe okwu, ọ dị ike. Kwubiwe okwu, kwuo ihe ahụ ị na-achọ, ihe ahụ ị na-achọ ka ọ pụọ.
onye ihe na-achọrọ ka ọ pụọ kwuge kwuzichaa ya kwuchicha ihe ahụ ị chọrọ ka ọ ga-echi adịrị gị mma. Gị tarie mkpụrụ ọsọ ọjọọ anọ ahụ ịkpụrụ ọnụ, ịtarie ya gị bụpụ ya 1, 2, 3, 4 bụpụchara ụzọ 4 ugboro 4 gị gawa ka ị na-aga. Ma ọ bụzi na ọ nwere ezigbo amara ị na-achọ, were mkpụrụ ọsọ ọjọọ ahụ asaa wụnye n'ọnụ were kpee ekpere dị otu a. Ikpechakwa ya gị tarie ya bụpụ ya ụzọ 4. Ka ọzọ ị nwere ike dịka nwoke kwesịrị ịdị ike na mmụọ kwa ụtụtụ kwa ehihie kwa abalị. Ma gị na nwunye gị mekọrọ, ma onye na nwunye gị mekọrọ, ọ kwesịrị na imechaa ị ga-ewere otu mkpụrụ ọsọ ọjị. Iwere otu mkpụrụ ọsọ ọjị, iweta n'otu mkpụrụ ọsọ ọjị gị were jụsachie onwe gị, wee ya n'isi otu, tụpụ ya otu akụkụ, were otu mkpụrụ ọsọ ọjị ọzọ jụsachie onwe gị ugboro 2, wụkwuo ya n'isi, tụpụ ya n'akụkụ nke ọzọ, werekwa otu mkpụrụ ọsọ ọjị ọzọ ya 3, jụsachikwa onwe gị, mee gịnị, tụpụkwa ya n'akụkụ ibe ọzọ. Atụla ha 3 n'otu ebe, kụgalịpụcha ka ịdị ike. Ka ọzọ, ọ bụrụ na echi egosacha onwe gị were mkpụrụ ọsọ ọjị na-atụsa tụpụga, ọ dapụ gị n'aka, atụtụkwala ya, hapụrụ ya mmụọ, were ọsọ ọjị ọzọ were tụsacha ahụ gị, tụsacha ahụ tụpụ. Emekwalenụ iwere aka nke were tụsa tụsa gị wefere n'aka nke ka ị were nweta aka. Iji aka nri bido, ruo aka nri tụsacha onwe gị, tụfuo ya. Bụ na aka ịkpa ka iji bido, ewefere n'aka ọzọ were ya tụsacha ya wee tụfuo ya. Oke ihe ị ga-eme ugboro 3, i nwere ike ju aka anyị mee eke mbụ, ji aka ịkpa mee eke 2, jikwa aka anyị mee eke 3, tụpụga ya. Ọ bụrụ na ị na-atụpụ ọsọ ọjị iji tụsacha onwe gị n'ụdị ọbụla, gbaa mbọ hụ na ebe ị ga-atụfu ya wee ebe nwaanyị na-agaghị agafe. Maka nwaanyị gafee ebe ahụ, nyefee ya, o mere ọlịa ihe dị ya, maka ịmaghị ọnọdụ ọnụ were gafee ya. Ya ma mbọ hụ na ego ịtụpụ ya, tụpụ ya ebe nwaanyị na-agaghị agafe, ebe ịma nwaanyị na-enwere ike ịgafe. Tie elekere 24 ga ya wụ 24 hours, ya wụ kwa ụbọchị echi aha ga. Gbaa mbọ hụ na ebe na-atụpụ ebe manana nwaanyị na-agaghị agafe. Leruo anya tupu gị na-atụpụ ya wụ ọsọ ọjị. Ihe eji ọsọ ọjị eme dị mkpa. Ọbụgodo onye nọ Jamaica, ọ na Amerịka, ọ na ibe ọ nọ na ị chọrọ izipụ ọsọ ọjị ka ọ gara gị ozi, kekwe nwere onye eji iwere ọsọ ọjị ihe dịka mkpụrụ 4 gbuo ya n'ọnụ, kwuo kwucha, tarie ya, bụpụrụ ya ikuku, jie ikuku, maka ikuku na ebe a na-ekukwe. Otu ikuku ahụ gacha ebe niile, chịpụ ikuku ka o buru ya garuo ebe ahụ. Onye eji ka atọ ya n'akọ, onye achọ ka ọ nwere onwe ya, onye achọ ka akọ na uche lụọ ka akọ na uche ya lụghachi. Ọ ya wụ ihe ndị eji ọsọ ọjị eme. Ị nwekwara ike ịchọ ịsa ahụ ụgalị. Ịchọrọ ịsa ahụ ụgalị, wụnye mmiri gị na bọket iji asa ahụ, tinye nzu, tinye edo, ka tinye ogirishi na ụmụ ihe dị iche iche n'ime ya. Gị were mkpụrụ ọsọ ọjị ihe dịka 21, ya wụ 21, wụnye n'ime mmiri ahụ. Ị na-asa ahụ gị na-ekwubi okwu ka ụchụ pụọ gị n'ahụ. Ọ ihe ndị ejisa ọsọ ọjị na-eme. Ya wụ ọsọ ọjị a ịhụrụ nga, ọwụwụ naanị ọjị ka eji ya ata, ọ na-arụ ọrụ ime mmụọ. Ya wụ dịka m si na-ekwu, ọ bụrụ na ị nwere ihe ị mụtara dịka ekwu maka ọsọ ọjị taa dịka ọ dị Igbo, gbaa mbọ sọbskraịbụ ọ na Chiabuola TV. Gwa nwanne gị ka ọ sọbskraịbụ ọ na Chiabuola TV. Gwa enyi gị ka ọ sọbskraịbụ ọ na Chiabuola TV, maka na ihe nkụzi aga na-enweta na ya kwa izu na ọ karịrị akarị. Igbo bụ Igbo, asị m ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Kịta ka amakwala anyị, chichichi amakwala anyị, ihe ụra eme na anyị, ọnwa anyị ebe anya mmiri akpọla anyị n'anya. Ugbu na abụ na ka anyị si ike aka n'okwu.
agadi nwaanyị nwere achịta ihe mere nwa mekwe ya anyị sọ pọmpụ ya pụrụkwa mụ n'ọkụ ya ụzọ ya ahụ ọta acha ncha ya tabi ire ọnwa anyị ebe anya mmiri akọkwara ya ngoro anyị ji ego ya agbajikwara. A sị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ụbọchị ọma.